Magageno. Ya kan chọrọ n'ishiri Samuel. Achọrọ ka ewuru kem, ka ị naanị m. Achọrọ m nke a, ya achọrọ m kem. Oke kwuru ka ọ dị. Ikwusi ya edosi ya n'iru ekwensu. Sani na-edosere ya ọjọọ ka o mere ihe i kwuru. Ekwensu na-edosa ya ọjọọ. Ekwensu ana m edosara gị ọjọọ. Ka ị mere m ihe m. Ama m for that video. Ama m na that video. The first video in enable a girl Jane and Kedibia. Si dibia si meli ogwu ko we jide nwanne ya. Si ko we jide onye o si no de kia. Onye ya na abụ ya ebi. Na amatazim kezi ama m ebe anyị na-eje na nke ikpeazụ ahụ. Amarụ m ebe anyị na-eje na nke ikpeazụ ahụ. Agụm ihe bụ na kedu ebe anyị na-eje na nke ikpeazụ a ka m juke n'ụmụ ụwa. Where are we actually heading to in this end time now? Kedu ebe anyị na-aga? That na idibia gwala okpolo onwe ya onye omenala ifugwa ya ogwe mpụta na attack you like this na agwa unu ihe si unu. That na these people are happy go ewego ka onye nwere ya ama na ha mụ ya n'isi ha like this na asị na ndị a bụ ụlọ na ndị a bụ ụchụ asị si hapụ ndị omenala just ka na ihe dibịa nwalụ nwaanyị abata n'okwu alụsị nwaanyị bata n'ebe ịkpọrọ alụsị gị donno bunata alụsị si n'ọbụ ekwensu bunata sisi wele ọjị ka agwa alụsị ka o jideli ya nwoke ana dibịa is die senyakwu ihe ọ chọrọ ka emeli ya n'ihi ka ihe ọ chọrọ ka emeli ya Oluji ekwube na Igbo adịrọ mma ịpụtakwa iweta ọnụ gị si na Igbo adịrọ mma mana you contributed to the downfall of so many people in that Igbo. You contributed to the lack of happiness a lot of people in their homes, in their marriages. If a dibia like this can boldly come out and say ka nwaanyị weta ọjị ka ekwu ihe achọ ka emeli ya, now we are doomed. We are totally doomed. Now pay attention to this particular video again. To Ohajeboma, I have a crusade at Ohajeboma. Now, look at what you guys are doing in Anambra. Look at what you guys are doing in Anambra. See how these people are polluting our main road. This is the road that leads to the airport. You can see. Take a look at it. Yeah, come and show you. Take a look at it. What these people are doing. They are ones that give it to you. So, Prof. Soludo, the Anya Canosa. But, don't get me kidding. You don't get me, I just have to say that, Nata. I think I have to come here. We'll ask this. Go turn back. One is that. That one, who like the go back. I'm not saying stay now. People don't care. That of Ananias. That of Ananias here. So, nice, Oludo. Yangela Yaka, even a maybe. Look at what they are doing, the road that leads to the airport. Roads that lead to airports, where a lot of people, learned people, intelligent ones are passing. Ama m na-esi gị a ihe a bụ video Reverend Father Chalọkụ. Ihe a bụ video Reverend Father Chalọkụ. Kedu ihe ọ na-akọwa? That how can people be literally a whole community? Nobody is against you people imekwa ihe unu na-eme. Nobody is against you people ime ihe unu na-eme. Mana biko most you people dirty the road. Most you people dirty the environment of unu na-eme ihe unu na-eme. Edom nu na-ekene video ndị ọcha. Nwesi na ndị ọcha nara eje ụka mana unu nwara nga post video ebe ndị ọcha dị gịnị na-emekwa alụsị ndị be ha imego apụtakwa emekwa ya unu anaghị afụ how clean that environment is ya dị.
ọ bụgoro na ha na-achụ aja ị na-enene ndị India ma ebe a na-achụ aja ma ebe a na-ebi agbufu ịmago ntụ ndị nwụrụ anwụ all those kind of thing ọnụ na anara enọkọta na ifo ka how clean that environment na-enwe specific place that is meant for this kind of thing. Na itizi isi na ụzọ si airport na-apụta na ma ndị ọ na-aka njọ n'ụzọ ahụ once ị land in airport si ụzọ airport a na-apụta you will see na aja nsulu ọkụ ihe awele awe na-efele nke anụnwa nke ọzọ akwa ndị na-asị gị na ụka anara alụ ọrụ na o nwere ihe dịka spirituality in life mana ị na-ebupụ aja adọsa n'ụzọ gbalịtọ what day na you looking for n'ụzọ gbalịta ị na-achọ nne na nna gị ebe ahụ apụtasịa there is nothing like spirituality na agụli unu mana ị na-ezi n'ime abalị eji ebupụ aja n'ụzọ lonely road because you can't do it mgbe ndị mmadụ na-agafe because ịma na ihe ị na-eme is not pleasing to the eyes. All of us need joke we can boldly carry Bible around whether now day or night time mana you people cannot boldly carry that your arabinago around whether for day na daytime especially to n'ime abalị. Isi ha na Anambra State airport na-apụta gbawa ogologo ụzọ ha niile you will see those things littered around that environment. Emeliunu ihe nke eme biko emeliunu eme ndị Igbo ba emeliunu ihe nke eme kọnkọ access your wound biko aji opportunity akọlụ to Anambra State government biko do mount all your security men around those environment onye ọbụla enwetara nga 50 years unu chọọ ime ihe mee na ihe abụ mmadụ pụta ka ọ dịkwa mma n'anya unu si na Agụrụ Lake kalụ unu mma gọọmenti ha alụ na Agụrụ Lake ebe unu na-eje eme iti krokodil mmadụ ya adakpu one day krokodil ya were ya mere ihe dị ya mma ajọsị m na-ene unu one day unu pụtara na asị na krokodil na unu kwali ya bel na ọpụta ọ nala ihe unu ji ọ nachi ya azụ one day ụkwụ ya amechapụ mmadụ ọ wee dakpu n'ebe ahụ nkịtị ewee zụọ n'ahịa udene that very day ebe wụ na krokodil nọ na mmiri unu na-eji feed akpụ ya chi unu akpụ ya nke ọzọ that environment is not enough for you people to go and be throwing ihe nka dis ka krokodil na-eli ndị ọ na-eli mana ebe chukwu ya na-ekpu n'ọkụ bụ on a very good day somebody ya adakweli krokodil ya o wee dog if unu enwe mmanụ ihe ahụ nọ na mmiri bụ wild animal n'ihe nọ na mmiri ahụ bụ wild animal not your chi nke o ji abụrụ ndị mbụ na ndị egede unu because ndị nna nna anyị esiri ọna eme ihe unu na-eme kịta unu na-eme agbata ọgbara ọfọ that ihe unu na-eme kịta will not yield fruit in the life of your people until after 15 to 20 years. By then, nwa tonite okpuba alụ fight wa battle mpia kotelia n'isi, leaving his own for his own children. That is what Adoka young boys anara etuto. Adoka young boys anara balongo. Go and visit our villages today. If young boys 45, 50, asagina hanu benwani gini jiha. This young man has been fighting an unknown battle since the age of 15 to 20 years of his life. Because in our society, once you put a from secondary school, you become adult. So once in a step out from that your school environment, bound to into the street, my brother, you have another point. Well, if you again at that point, Megan, you will. Anyị na-ebu mmadụ unu chọrọ ime ihe mee na ihe ka ọ dị mma n'anya, mee na ihe ka o yie ihe dịka ihe mmadụ na-eme, unu emezi na ihe ka ihe ka anụmanụ na-eme ihe, so that na akpọgodo gị uli awọ ikwete na ibu uli awọ with your full chest. Ekelekwa m unu.